Ugwumba. Kretu isi nweta onye na maka anyị mara na ọ na-enye nsogbu na ọ bụrụ na ọtụtụ ụmụ nwaanyị gbago ogirigiri etu a ihe ọrụ na-eme ha. Onye m na-anụ kịta bụ onye mụ na ya nọ mgbe m na-agbakwu bọọlụ. So ruo ka m gbadebe bọọlụ fiirie dat na m ga-ezuzu ike na m ga-esetụrụ and onye nke a bụ onye ghọtara m ọfụma m rapụgodi ya n'ụlọ mgbe ahụ anyị na-atravel na ịrapụgodi ya n'ụlọ travel na-edego na anya ọfụma fụ na everything na-aga n'iru nke ọma and by then bọọlụ enwetụbago obere afa by then. So akụkọ a long time ọ bụrụ akụkọ 1 minute 1 day so onye ka mụ na ya ghọtara onwe anyị ọfụma wee n'ozi ya dị na nwunye by then apụsịrị m ịgba bọọlụ banyezie coaching so nyanwa like Igbo sports everything. So I biri n'udo wee ruo today with ụmụ ịnọ nwoke na-abụ ụmụ nwaanyị na-abụ. So anyị na-ebi n'udo na aṅụrị anyị nwere nsogbu. Enwekwara nwa gị na-eme ka agụ n'ihe gbasara egwuregwu bọọlụ ọ bụgodoro na ọ bụghị bọọlụ dịka ndị nke ụmụ nwaanyị enwekwara ndị a ga-asị na ya bụ ihe si n'ọbara banye nga? M ga-asịkene na onye ọbụla mgbe onye ọbụla pere mpe onye ọbụla gbara eri bọọlụ gbara eri gị back a na-agba na-eme. But as time goes on uche ha dịkebara na bọọlụ ọbụkwa na ha laikrọ bọọlụ mana uche ha dịkebara na bọọlụ nke ka asị ka agba aka nna ha. So I niile concentrate on school. I niile jecha akwụkwọ jee university jee everywhere so onye chọzi ịgbanụ onye na-achọzi ịgbanụ mana onye na-agbabeghị bọọlụ gacha university pụta ọ ga-agbazi n'aka ọ bụ na ọ dị interested mgbe ọ nọ university na discover anya mgbe anwa na school mgbe anwa everything na ọ bụrụ iwu bụ na onye ọbụla ga-agba bọọlụ o nwere ka ọ bụzi nwa ụmụ nke a ga-amụta ga-akụzi bọọlụ asụ na oyi grandfather gbara ezigbo bọọlụ. a na-eme mgbe gara aga ka anyị nụrụ na ahụ adịghị mma o mechaa nụ akụkọ ọhụụ maka onye Chineke nwepụtara wee mee ka ya bụ ihe ka eme nke dịrị mmadụ Chukwu wee mee nke biko kọtụkwuru anyị maka ihe etu ọnọdụ yiri mgbe ahụ. Ihe mee bụ na n'ụwa gị na mmadụ nwere ike nọcha na ọnara bụ ruo echi ọsị na isi na awụ ya asị na aka isi ọkwa onye nke gị na ya nọcha n'aja. So na ọnwa mụrụ abụrụ ihe ama mgbe ọ ga-abịa so na nke m mụ atụwara anya the sickness wee bịa bịazie n'ike like that I wee jebe ụlọ ọgwụ chee nọ ihe ta ga-agwọta ta gwe uche ụlọ ọgwụ arụ a mesibe m ike. So ụlọ ọgwụ ka anyị nọzi ofu enyi m nwoke bụ Petron Rangers na America wee kpọọ m na fon wee sị m na-eme gị n'ebe ahụ wee darete m n'ofu ụlọ ọgwụ n'Enugu ebe m ga-eje ka e na-eme anya ọfụma. So ebe a ka sizi from orthopedic jezie dia na ozi dia gọvanọ n'ozi anya gọvanọ tie batazia si dọkịta ha na-eme anya ọfụma ha na-ekwe n'anya ego na ego abụọ mba problem n'ime ndị a na-eme so ebe a ka nọzi Petron anyị anwa na Amerịka wee tinyezie na nke hụ na agba ya internet ka na WhatsApp
zezezenu ofugo Samaritan onye Chukwu ji Otedola wee pụtazịa wee take responsibility of inedomanya maka na ọ mara mgbe opempe ma papia bụ gọvanọ Lagos steeti mgbe opempe no my fan ka ọ bụ no onye nke m ka ọ bụ everything wee zigazia m obodo oyibo ka Chukwu si eme ya anyị jesie nata Chukwu were ọnọdụ n'ekpere ndị mmadụ na-ekpe onye ọbụla dị no involve ndị nwetara ego ma ndị kpere ekpere ma ndị nweta ihe ori ma everything so Chukwu wee nụzi ekpere anyị ncha niile wee sị na n'oge maka eruru nje ka mụ na gị foto dị because ọ bụ na ọ kpọrọ anyị mgbaghara ihe mụ na gị na-eme tata akarị na-eme so anyị wee na-ekene Chukwu na-enye Chukwu ekene na-enyekwazi ndị o si n'aka ha wee rụọ ọrụ ma ndị dọkịta ma onye ọbụla na-enye onye ọbụla ekene ka o si dị today. Ka anyị bidogoro na ebe ndị Igbo anyị nọ ndị Igbo na-erutakwa ewezụga etu ahụ mere ndị mmadụ gbapụtara a na-enyekwa unu nnabata ma ọ bụ onyinye kwesịrị anọkọta aja mmadụ ike ọ bụ eziokwu na ịnọghọzi kịta mana anyị ka na-erutakwa weretu ndị Igbo anyị si eme na tupu anyị abaa na nke Naịjirịa. Yes, ndị Igbo anyị na-anabata anyị ọfụma ihe niile abụrụ ego ha ga-asị o nwere ihe a ga na-eme na ndị Igbo anyị ga na-eme na mbata ebe ahụ họlụ niile akwụrụ ọtọ chiama ncha nke nwere nke ka nke ahụ ọka ma ego ma everything akụnyere gị ọtọ tụọ gị afa ị ga-anọkwa dị fụkwa ndị ji ego ga-abata onwede ma na ha bata na everything so nke a wee bụrụ nnọọ ezigbo ihe kacha mkpa na-eme ebe anyị nọ anyị nwa gbachaa bọọlụ mgbe ochie ị na-agafe a na-etu gị afa a na-asị na onye abụkwa onye a na onye abụkwa onye a nwekwa ego adịrị ya mana joy aṅụrị ị na-enwe na ndị mmadụ recognize na-erota ihe ime mgbe dị n'okorobịa kachasịkwa otu a ka ọ dịkwa na Naịjirịa niile na Afrịka so anyị kene Chukwu for that. Ọ bụrụ na anyị na-adashi anyị ego ọ na-eme anything etucha gị afa mana ndị nke kịta bụ a na-achọ ka onye ha ego maka ego dịzi na bọọlụ unu ọ bụ ndị gbara mgbe ochie were etu unu na-esi anọkọta na ahụrịkọta onwe unu nọrịkọta nwere ụmụ ihe ọnọkọrọ ọnụ ọ bụ ọkachasị ndị Rangers mgbe ahụ na-enwekwa ihe yes anyị bụ ndị Rangers na-afụrịta onwe anyị ofu mbọsị n'ọnwa mana ọ coronavirus bịara chụnagodo onye ọbụla anyị nwere association a na-akpọ ex-Rangers International Association ịbịa ebe anwa ndị ochie anwa niile tiri ndị kịta ị ga-afụgbado onye ọbụla ị ga-afụgbado ma eme ọkara ị ga-afụgbado ma Nwabeze Nwankwọ ị ga-akpọ ha afa ma Chukwu ma Igwe ọnwụ ma ndị a niile ha ka nọchakwara nọrọ anyị na-ezukọ ofu mbọsị n'ọnwa but because of coronavirus asịsị agbakọzina everything so ya bụ na ọ bụrụ na corona mecha anya ya efe maka na ọ bịara ije nwụna nzukọ unu ahụ unu na-anabatakwa maka atụrụ m anya na ọ ga-abụ ebe dịka nwere onye nwere dịka otu ekpo mmanya ọ ga-asị unu nwere ume ihe dị ụtọ unu anabatakwa ihe dị ụtọ maka ụfọdụ ndị na-ekiri anya ama ha ihe anyị na-ekwu ugbu a ọ bụrụ na enwe onye chọrọ unu ngwa ka ya si n'ọnọdụ a na-erutara unu na unu meriri ọfụma mgbe anyị pere mpe mgbe ahụ a na-anabatakwa a na-anabata ya ọfụma a na-anabata ya ọfụma
nwekwa ndị ihe ga-eme like this ọ bụrụ ndị anyị ma mgbe ahụ anyị ejekwara ha ọ bụrụ wedding ọ bụrụ akwa ọ bụrụ ịgba nkwụ ọ bụrụ anyị bịakwa ebe ahụ anyị promotukwa onye nke ahụ ọfụma because ndị mmadụ ga na-amazi atụ asị gị makwa ndị bịanụ ọkara bịa na onye dị otu abịa ọ bụrụ ife aṅụrị ka anyị ncha na-enwekọrịta. Ekene m ga-agarụ ama ekene m enwụrọ nkwụsị n'ebe ndị Igbo nọ, ebe Naijiria nọ, ebe ihe niile nọ. Ekene m ga na-adịgide ruo mgbe ebi ebi because ọ mmadụ ka eji aga ewepụ sọpọtụ ha na mgbagide ụkwụ ha na-agbagide ebe anyị nọ, anyị akara ịbụ ihe anyị bụ today. So na anyị na-ekenesi ha ike, ihe anyị na-ekpe ekpere bụ ka ọ dịkwa ha mma dịka o si dịrị anyị na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Opuro blush igwe jenga.